Ọmanụ ụmụ ọdịnala Igbo abịakwana n'oruchi nke ụbọchị taa bụ nkwọ. A sị nkachi tata bụ nkwọ kwatara anyị ihe ọma. Aka m bụkwa onye nke gị Ugochi tubelu Oraifite Nwa Adama anyị na-akpụ alụ. Enyi m aka bịa n'ụbọchị taa bụ ka nkọwa ihe ụfọdụ site na ajụjụ ọtụtụ ndị mmadụ na-ajụ m na-abịa na WhatsApp wee na-ajụ m ajụjụ. O nwere onye nke jụrụ m site na nkụzi nkụziri n'oge gara aga gbasara mmadụ ịpụ libation, ịtụ nkwụ ọkụ n'ala. Ekwuru m na imechi ihe dị n'ụzọ gị ma ọ bụ na n'eziokwu n'ezi asụsụ jiri ego then kwuo etu ihe esi were akwa wee zie ndị otu gị iwe izesie ya, ị na-atụrụ ha nkwụ ọkụ na-ayọ ha si ha biko n'ikwetago na ị ga-eme ihe dị n'ụzọ gị, mana biko ha zitere gị ego ka ime ihe dị n'ụzọ gị. Nke bụ eziokwu na ijiri ezi obi na-amịe ha ga-ewetara gị ego ka bụ ofu. Nsị ọ bụgoro na ebe ị nọ bụrụ ị nọ na upstairs, ị nwere ike ịtụ ya na floor tiles gị. Yes, ana ọ bụrụ iwu na ị ga-eje chọwa floor maka ndị bi na upstairs. Then nke ọzọ m chọrọ ịkụzi n'ụbọchị taa bụ ajụjụ ndị mmadụ na-ajụ. Ọtụtụ ndị mmadụ na-ha bịa jụọ kere ihe kpatara o ji abụ na o nwere ike ọ bụrụ na o nwere onye ha kpọtụgoro mbụ dịka chi ha. Maybe o nwere ụfọdụ famili ya abụọ amụọ mmadụ enwere ike sị gị n'ihi na-eme ka nwanne nna ya dị afọ asị na nwanne nna gị nọrọ ụwa. Ụfọdụ ụkwanụ ndị bụ na ha jere gbaa afa mana a na-azọ nwe ndị ya wee na-agbara afa, a na-azọ ha azọ onye bụ chi ya. Ndị a dị agba afa miri emi nwere ike ha settle for the wrong person. Mana anyị nwa na-agba afa miri emi nwere ihe tụ anyị si agha emesịa anyị gwa ha ṅụọ iyi nke bụ the wrong person step down, ma ọ bụ onye si asa na jidie nke bụ the wrong person step down. So anyị na-eji ya gbaa afọ wepụta oge gbagide afọ ijugide ya ajụjụ ịfụ na onye nke abụrụ the wrong person wee step down for the right person. Now ụfọdụ ji ekpọtuo the wrong person and o nwere ike ọ na-achụrụ ya aja, mana ihe ọ na-achụ na aja ọ dịghị enwetacha ụsa maka na onye ọ na-achụrụ aja abụrụ onye nwa bụ chi ya. Enwere discord, enwere harmony in connection of the personalities. You got ya? So when I want the mother, kama ị ga-akpọtu the wrong person, kama use the universal name. Universal name bụ ịpụta isi example na nchọrọ ịkpọtụrụ Ifeanyị Okeke chi onye ụwa ya. Ifeanyị Okeke bụ lese na ọ bụ onye ọba na Anambra steeti. Ihe m ga-emewu chi onye ụwa Ifeanyị ọ bụ na onye m agbabara afọ agụ gara mgba afọ agụ mma adị sure 100% na onye a mgbaghara afa na wuchie na onye ma wuchie. Mana ọ bụrụ na ị bịakwutere m ka lụọ ọrụ gị ọrụ, ọ bụrụ na agbara ọrụ gị afọ agụ, o nwere ka m kpọtuo wutie afọ inyere m maka onye na-akpọ nwere ike ịbụ the wrong person. Unless ị na-enye m 100% sure na ịdị sure 100% na onye bụ onye anyị niile na-enyebie ihe ọ na-aga. If not, ihe m ga-eme bụ akpọtụ m chi onye ụwa Ifeanyị Okafọ onye ụmụ ọgarị ọba, onye bụ chi onye ụwa ya ya gbatuo bịa were oke ya. Ọ na-azọkwana azọ onye bụ chi onye ụwa ya ya gbatuo. Ime ya etu a tụrụri ezigbo nke bụ onye ezigbo onye ụwa ya gbatuo. Ọnọdụ ka ị kpọtara ụmụazị maybe pupils na stage, maybe one of them i wee sị na-enwere leta ụmụ ma letụrụ Mr. Ifeanyị Ibe onye ụmụ eze ụga na Anambra steeti, onye bụ nna ya ya gbagota na stage. Nke bụ eziokwu na nna ya na that hall for the fact na ịkọwago onye na-akpọ maka nna ya gbagota na stage. Etu aka ọ dị na mmụọ. So ọ bụrụ na edoro 100% sure onye bụ chi onye ụwa gị, use universal name kpọọ chi onye ụwa Ifeanyị Okeke
n'oge ka a na-akpọtụrụ ụbọchị taa ka ịbịa were oke gị ime ha na-etu onye wuchi onye uwe ya agbatu nke a ofu. Nke ịbụọ bụ ọ bụrụ na n'inye chi gị ihe, nke mbụ na ọ ga-abụ the right chi. Nke ịbụọ ime ka sure na ịdị enye ya ajọ nri. Ana m achọ ịkọwara ihe nwere ike ime na n'ese na ịkpọtụrụ chi gị mana chi gị a na-apụta n'afa na ịkpọtụrụ ya. Ịghọtara ya? Ịdị sure na ịdị enye ya ajọ nri. Nke ịtọ, ọ bụrụ onye ọbụla nwere ike ịkpọtụrụ chi mmadụ. Ịghọtara ya? Ụfọdụ ndị mmadụ ọ bara uru ịkpọ ha afa, mana ọ bụrụ onye ọbụla nwere ike akpọtụrụ chi mmadụ. Ọ nwere chi onye ya wụ chi echichi. Ọ bụrụ ọlụ niile ka ụfọdụ nwaanyị, ọ nwere ụfọdụ chi onye ụwa ya wụ ọpụta nwaanyị ya akpọtụrụ ya. Nke a nke bụ eziokwu, take it or leave it. Now, ihe m na-achọ ịkọwara gị bụ inye na ya ajọ nri, kpọtuo the right person. Nke ọzọkwa na-emebiri ndị mmadụ ọlụ nnukwu bụ ọ bụrụ na onye alụ dị n'ụzọ ya, ọnya ka ịgba famili emi jide mma. O nwere ka m gbara mmadụ afa miri emi ghara ịjụ onye a na-agbara afa. O so n'ihe ndị izizi m na-ajụ. Onye a na-agbara afa alụ ọdị n'ụzọ ya. Ịtago alụ ọdị n'ụzọ ya. Negative energy. Mara amara na ọ bụ negative energy ọbụla ka ị ga-eyuzuwo just akwụkwọ English wee wụchapụ. O nwere nke bụrụ iwu na-aka akpụghị alụ, saa gị ụchụ, cleansing. Ị na-eje ego blue eye, na-eje ego blue bead, na-ego ihe ọsọ gị gobe ma ụmụ ihe niile a na-elegasị na social media. Nwanne ụchụ dị n'ụzọ gị, need na ị ga-eme cleansing. Those things cannot remove it. That is the truth. Ịghọtara ya? Ụfọdụ ya ejesi na ya ji ego bead 35,000. For what? While ịsara ụchụ dị n'ụzọ ka ego si doka bead onwe ihe ọ ya eme. So ịsapụ ụchụ dị n'ụzọ, nke mbụ na ụchụ ama dị n'ụzọ gị, agba famili emechọpụta na ụchụ atụrụ n'ụzọ gị. Ọ bụrụ na ụchụ dị n'ụzọ gị, megoro kpụgoro alụ, mee cleansing dị na ya, imesia ya ka ịdị sam, ka ị wee nwee ike ịdị worthy receive that radiation of goodies that is flowing. Before anything happen in this gross material earth, it must have taken on form in the spiritual realm. That is the purpose of praying. That is the purpose of ikwubioku. Mgbe o nwere ka sị ụlọ ọnwụ na-ada n'ụzọ gị, mgbe o take on na this gross material, mgbe na spiritual realm, you can still ikwubiokwu ka ebugharị anya bụ ọnọdụ. Ịghọtara ya? Mana ị ga-abụ onye otu, ị ga-amụ, you must be otu free. Nke a ofu. Nke ịbụọ bụ ụfọdụ famili na ọtụtụ famili n'ala Igbo taa bụ kọs. Rozi mbụ, o nwere ọtụtụ famili mebiri ihe ọdịnala dị na ngwurube nna. Ụfọdụ o nwere ihe a na-akpọ Ark of Covenant in the olden days of the Israelites. Ya kpọrọ ya igbe ọgbụgba ndụ. Igbe n'ime igbe anwa o nwere ụfọdụ akụrụngwa dị iche iche dị na ya. Ha ji wee nwee ọgbụgba ndụ Chukwu okike abịa ma na aga na-achụrụ ya aja dị iche iche. One of the aja ahụ ka Abraham jere ije chụrụ, wee chọkọ were nwa ya Isaac wee chọọ nya aja, wee sị mba, ya hapụ Isaac ya were ebu ka o wee dee ude wee chọọ nya aja. Ịghọtara ya? So family owner will covenant. Your ancestors must have covenant with entities of powers to protect his family from invaders. The olden days, I'm talking about hundreds of thousands of years. Oge na agwa colonial masters anọrọ ya. Colonial masters anọrọ ya. Police anọrọ ya, court anọrọ ya. Ife a na-eme mgbe ahụ survival of the fittest. Ụfọdụ na-anọkọta ofu nwa anwụrụ ya jee lee na slave trade because na ndị ọcha anyarị bịa ọnụ dị egwuwa ha na n'inwere ike ile mmadụ n'oru
ịghọtara ya ha ga-ebido gbawa mgbere ile mmadụ ọ ebe a ka esigocha ụmụnna anyị ndị black nations Jamaicans and rest of them egoro ha ruo America Latin America eje na-alụ ọrụ na rubber plantations ọ ha amụtasị ụmụnna anyị ndị Jamaica and rest of them black Americans. So ihe nna chịkọwa na ya bụ na ọ bụrụ taa mmewu karịrị onwe onye ya afụ na onye awa ofu nwa ọgba izu ka elefu onye a ka o wee mee ihe dị na ndị ya ịghọtara ya ụmụ ihe a dịbụ mgbe gboo enwere nwụrọ mkpụrụ kịta ka anya ukwu na-ekwuru bidoro ụfọdụ ndị mmadụ nwere ka achụkọtazie ha ọtụtụ o jee bute oke alụsị nwa ọgbụgba ndụ wute arụsị ikwu nne ma ọ arụsị ikwu nne ya nwa biko ya chewa ngwurube ya ga na ya ewuri ya ọkụkọ once or twice in a year mana generation unborn ụka bịaziri our forefathers wee ma abandon those covenants ha nwere with those entities of powers o wee na-enye nsogbu na family taa gị na-eme anya ngwụ family lụgodoro ọrụ ezinụlọ lụọ family liberation pastor lụrụ ha lụgodogo pastor lụgodo pastor esi na Lagos kpọrọ esi n'ebe dị iche kpọrọ nwe family mma lụgodogo ọrụ ezinụlọ lụọ 4 times 5 times nothing happen. Ọ bụrụ ihe a na-emeta cast and bind ife abụọ ọgbụgba ndụ ndị nna nna ha nwere with entities of powers gịnị ka ị ga-eme instead of gị nwa na onwe gị ịkpọ ụmụ mmụọ anwa tụọrọ ha nzu gboro ha anụ ka ha kwudoro gị ka iwepụta ihe ka ide ude ị na-eme cast and bind ị na-eme cast and bind can only make you their enemy. It will be worst for you. It is better for you to align with those entities of powers that is in your family. So ọ bụrụ na isogo na part of ndị maọbụ ndị na-abịanụ jee chọọ ofu ụfọdụ na ngwurube nne ya maọbụ mmụọ dị na ngwurube nne ya bụrụ chọọ ofu pastọ ma ofu fada bido ị marụ na imere ọtọ nọ mpịawa azụ ya bịawa ị na-ajụkere ihe na-eme gị. You have to align with entities of powers so their lineage. Mana ọ bụrụ onwe ka o si eme ụdị mistake ya na mbụ ndị family unu wee mebisi ọtụtụ ihe dị etu a ime agbụrụ m from mmetọ emetọrọ ihe ọdịnala dị na ngwurube nna gị ka ọ ghara ị na-enye gị nsogbu. Ụfọdụ ndị mmadụ nwụnya na-enye ha nsogbu ka eche na ọgwụ agwọrọ agwọ emego enume a na kpee ekpere mee na ividi mee ụfọdụ na-ekwu na ọkada ha mana ha nwụrụ anwụ ghọtara ya nwanne ebezi na onwere any problem nọ na this planet earth enwere solution. The ten ojedokwu nwe solution bụ na ịnweta bụ the right person ma ihe gbasara mara ka a ga-esi wee mee ya bụ ife a sị nke ọma ka meela anyị ibezi n'akwa n'ọnọdụ gị ekwere ọdụkọ ọnọdụ gị ekwere mmeta ọ bụrụ eziokwu ọ maka na ịnweta bụ the right person ma ihe gbasara ọnọdụ gị. N'Ugochi tubelu ọdịnala temple anyị na-agba family emi agbarụ gị family emi achọpụta ife dị iche iche dị omimi mere na ngwurube nna gị. Ụfọdụ ngwuru bụ ngwuru ebe emewuru nwaanyị bịara ije di ụfọdụ owu ngwuru bụ ngwuru ebe egburu mmadụ ụfọdụ owu ngwuru wu ebe emere akaje dị iche iche. Na anyị gbaa afa ahụ achọpụta na ebe emere akaje gịnị ka ị ga-eme ị appease those entities of powers na-eweru family unu iwe na-eweru nwa agbụrụ unu iwe ka enwe udo. Ọnya ka ọ na-awụ mgbe ụfọdụ na-ekwu okwu gbasara family emi adị m ekwu okwu gbasara afọ agbụrụ na ihe gbasara agbụrụ gị agbụrụ ha na-enwe ụchụ nwa agbọghọbịa tocha macha mma ọma anụ gị nke nụ anụ enwe problem. Asị nke ọma ka mere anyị asị na onye chụba anya daa egbebere ugobere nke si ibi ebera anya gosi ebe ọ ya ebe ọ bụ na onye gosi ebe ọ ya ebe nkunyakwa ya a sị na akaka ya ma echichi ya ma ya onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ ọzọ ya anwụ anyị ga-ejere obodo nara obodo anyị ga-edu ude onye si na ife anyị na-eme ama enwe isi ti were isi onye atinye ka ihe anyị na-emenwe isi aka bụkwa onye nke Ugochi tubelu nwa ajụjụ inwelụ na ihe a nkụziri na mgbede a sendịara m meseji na WhatsApp m ọ bụrụ na ọ na ihe nkụzigo na mgbe gboo jee na YouTube channel m akụzigo m ọtụtụ ihe jụọ m ajụjụ ọ bụkwa nnọọ ihe na-agbagwoju anya n'ọdịnala Igbo jụọ m ajụjụ aga m enyere gị aka
My mission is actually to help people live better life. Send them a message 0805 78 37 672. Ugochi tubelu Oraifite. Udo dịrị ọnụ. Daalụ nụ. Ndị nke m ji eme ọnụ.